Deu quando vou com o Diego. Ogo na ife. Ogo na ife. Ogo na yangana. Ogo di. Jembe nego bia na eba kono fuego. Nego na tu ego eba. O na eri ego na 1,000. Ego we respect. O na eri ego na 1,000. Okuni na yife. Atras ndoristo. Odogu. Mampas man, okay, mam nibu. Agala bukago. Aso oye na-eme ka ekwe na-akụ ụha otiji acha ọkụ la mmemme otiji eghe ọkụ chịchịrịrị otiji eghe ọkụ chịchịrịrị na mmemme odogwu Mampas man agwọlọrọ ibi na ori ifite ọnụ m apụghị ka otu onye si nkọwa mmezu ọma gị chi ga-ejichi ga-abụ nkọwa otu isi lebịa mmemme ri ego n'ala Igbo ha chi gị iji mapụkwa ahụ ha ọ dịghị izi ha ga na anyị kpupụredu anya agha ofe ya bikọs ke ya sị gị kpuecha gị kpuferacha nga obere ọ ga-agịwa afọ na-abịa abịa ya esodogwu Mampas man asị nsọ ọ dịghịkwa n'izi onye asị je nke oji dị mma onye asarapụ nke oji adị mma ahụ ha nke eji dị mma were ya gawa ụkọchukwu gị tuwere gị were ya na-aga n'ihu na gị bịa mmemme gasị ka onye ụzọ oji eke apụ ụtalị Edu Gochuku